Ndewonu ndị be anyị, kedu ka unu mere? Anyị abịakwala n'ọzọ onye nke gị na-adịrọ bụ your wellness and beauty coach Oriflame Mmesobi. N'ụbọchị nke taata, anyị ga-enebekwezi anya n'ihe ọzọ dịkwazị mkpa eji mara ndị Igbo. Ọ wee bụrụ gịnị? Aha. Jụkena onwe gị ajụjụ, kedu aha m na-aza dị ha anụnwa? O nwere ebe ị gbara aha gị a na-ama mma na ịbụ onye Igbo? Ọ bụrụkwa ndị gbanwegoro aha ha sị na ha chọziza afa be nna ha, nwere ka anyị ga-esitere ndị aka, mana ofu ihe mma bụ na gịnị mere ka ị na-enye n'ihe onyonyo a ị ga-enyere m aka eme gịnị? Anyị enyere ndị ahụ aka. Biko kwa subscribe to my YouTube channel, like m vidio a, gwa m ka obi dị gị, fat gwa m afọ ahụ ị na-aza, achọrọ m ịma afọ Igbo gị mekwezie gịnị, share anyị vidio anụnwa ka anyị na-agakwa n'iru. Ndị Igbo zara aha dịka gịnị? Nwaeze bụ aha nna m nke nna azakwazini, Nweke, Uremma, Adaobi, Adankwọ, Okonkwo, Okoronkwọ, Ijeọma, Ndubuisi, Ndụkọakụ. Aha ndị Igbo na-aza amaka, nke na ebe ọbụla akpọrọ aha anụnwa ị ga-amarịrị na ọ bụ onye Igbo na-aza ya bụ aha. Ihe o jikwa dị mkpa na ị na-aza aha nna gị bụ gịnị? Na ọ ga-enyekwere gị aka ọtụtụ mgbe, maka na inwe ike nọrọ ebe mme gịnị, ebe na-enwere onye ma gị, mana ngwa ngwa nọrọ aha gị, ọ bụrụ na o nwere onye ọzọ bụ onye Igbo n'ebe ahụ sị ọkwa nwanne m ifu na imego gị na ịnaferugo ya, na ọ ga-amasị m na ka ị na-ene n'ihe onyonyo a, ọ bụrụ na ị so na ndị gbanwegoro aha gị, biko weghachite aha gị aha azụ, were aha nna gị mee gịnị? Zaba, maka na aha na-eme gịnị? Na-esokwazi n'onye. Ọ ga-amasịkwa m na ị na-esonyekwazi anyị na YouTube chanel anụnwa, iso anyị wee mee gịnị? Wee kwalite asụsụ Igbo, maka na asụsụ Igbo mee gịnị? Asụsụ Igbo amaka. Onye mụta mee gịnị? Ozi ibe ya. Anyị abụrụkwa ọkachamara, mana anyị ga na-eme ike anyị. Aka m bụ onye nke gị nwa na-adịrị abụọ, your wellness and beauty coach Oriflame Mmesobi, aka Mommy nwa na-adịrị abụọ. Ngwa ka emesịanụ.